asọkwa m na ihe nwoke a mee dị mma mana ọ bụrụ dị ihu na-akọ ka m nwa na-akọ Moses abụkwana m onye ahụ ma afọ mmadụ na-esokwana ya efu ka esi mụọ mba Moses onye ọma ka m bụ o mebe 3 days mmekwa vidio si na m adịrọshọ na mma anụ nwaanyị chekigodo ife na-eme ndị nọ that age chekizie ife agha alazi ndị Gen Z maka na ihe a na-achọ ịgwa m na married people some of them adro faithful chekigodo ofu nwoke shit with almost 300 married women with ofu nwoke ọ ya Josiamo kezi dignity ụmụ nwanyị where is woman dignity ke dignity ụmụ nwanyị if a one man shit with a multiple married women and no woman say no I am married I have a dignity and fidelity to prestige everything went for ground since oyibo no oyibo ka aka no bụ n'isi what ya lapụ na ogolo na-eme m ihe na-agwa ha bukoso nya mbịasi bịa nya mbịa pụta kịta akpọrọ ụmụ alụba mbịa bụ unu bịa mee ego yi kpọta town ijebe akwụkwọ gosi akwụkwọ ijebe ọlụ alagbukwa nwunye ndị mmadụ n'ọlụ oyibo ka m mesi ya anụ nwaanyị kịta ka efe Gen Z chekgo na ịnụta nwere ofu nwaanyị si ka ọ sị mba na nwe prestige ise piti gị nwa masịkwa ha ngụlụ esi afịa asịrọ m na ihe nwoke ma dị mma ọ sọlụ ntị oyi mmenene nwere the thing I can't do such mụnwa m na anyị na-abụ na yigodu mfugodo iwiti nwoke sef ọ na-ewe m iwe ọ bụrụ mgbe m nụlụ ga-anụ